Omeiwu Anambra Steeti enwego mkpebi wee na-akpọku Gọvanọ Anambra Steeti, Ọkammụta Chukwuma Soludo, ka o nye ntụziaka ka kọmishọna na-ahụ maka gburugburu nakwazi onye isi ụlọọrụ Anambra State Waste Management Authority hibe otu gbanụ gbanụ ga na-akwụsị ndị mmadụ ịyafu ahịhịa aghara aghara n'oge abalị n'ụzọ na nkewa okporo ụzọ dị n'ụzọ awara awara Zik Avenue, Ọka. Ya bụ mkpebi bịara dịka onye na-anọchite anya Anaọcha 1, Honorable Nkechi Ogbuefi, kwunitere maka okwu ahụ na nzukọ omeiwu ha. Chukwuemeka Nwaọdịrịmba, onye nta aka anyị n'ụlọ omeiwu steeti a, ga-akọlụ gị aka n'isi. Honorable Ogbuefi kọwara na etu ahụ esi awụfu atịtị aghara aghara bụ nke ekwesịghị. Ọ kọwara na ya bụ ihe emeela ka afachisie ọwa mmiri dị iche iche, bụ nke na-emebikwa etu gburugburu si adị ọcha. N'akụkụ nke ya, onye nke na-anọchite anya Onitsha South 1 Constituency, Honorable Fred Ezenwa, kọwakwara na iwufu atịtị aghara aghara bụ nke na-eweta ihe iche aka mgba na gburugburu anyị, wee gwakwa ndị na-akpa ụdị agwa a ka ha gbaa mbọ kwụsị ha. N'okwu nke ha, onye nke na-anọchite Anaọcha Constituency 2, Honorable Ejike Okechukwu, nakwa onye otu ya nke na-anọchite Ọgbaru 1 Constituency, Honorable Nọbụ Igwe, kwukwara mkpa ọ dị gọọmenti steeti a iwepụta ndị ga na-agagharị wee na-enyocha ka ndị mmadụ si awụfu atịtị ha n'Ọka. Okwupụta okwu ụlọ omeiwu steeti a, Honorable Somtochukwu Udeze, gbarụkwara iru na ya bụ akparamagwa bụ nke o kwuru na ọ na-ebute nkesa ọya dị iche iche.